Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ụkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ụkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ụkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ụkwara akwa dị n'elu akwa. Tongue twisters. I guess you would like to know the meaning. Tongue twisters means okwu ntabire. That's what it's called in Igbo. Okwu ntabire. Tongue twisters. I take it again. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ụkwara akwa dị n'elu akwa. The woman that sews clothes is crying that a hen has laid an egg on the clothes she has sewn, which is on the bed. So, aqua is cloth. Aqua is egg. Aqua is cry. Aqua is bed. Aqua means to sew. Would you like to have more tongue twisters from us? Go ahead and subscribe to this video, subscribe to the channel, like the video, share it, put your comment. Do you know other tongue twisters? Put them in the comment section. Ndewono.